Wechezona Odogu Abogu ide Omabani Odogu Watali Mpulabu dike na ndị loloka afọkwali n'anya wababata Abogu ide Odogu ni wanya mumeko sebuluwa Victor Wechezona mmanwu na gwaro Wechezona Odogu wonyi mila gwaya na ndị loloka afọkwali n'anya wanya mubibo emphasize ndị amụma onye si nwere capacity anya ndị mmụọ ji afọ ndị dị ndụ ọ gwara ndị bụ odenjinji ndị amụma mmanwụ na-eme anwa Victor Wechezona Odogu ụgwọ amabalani ndeche Abogu Adaeri General nọ n'ọgbọ Kiwọti ibe nọ ya na machụ achụchụ ma ọ bụzikwa ofu eke afọ Chukwu na-enye ndị isi ụka faweligofe private jets ka ọ bụ n'igwe nyelu Victor Wechezona o weli lụbara ekwu obenye ụlọ ọ dịlịva mma udegede zuwa mba niile Victor Wechezona ebunu nwelude na Baịbụl na-ekwu na onye na-akọ n'ụgbọ Jehova na Jehova na-akọkwu n'ugwu ya nye ka ọ bụ n'igwe ji wee bunye gị akụnụba ọgalimala uche dị ya ọ dịka ji ọgụ jide nwoke ada dị ara mma Ọgọchukwu Echezona ugosi na chi ya kedụzibe uwe na-abalị yala ka ha megbuo na onye Chukwu teli mmanụ mana ka nduzi unu Ọchọkwu na-achọnụ na onye kalilia Ọchọkwu na-achọrọ onye kalilia una mewo wee mere ha gụghị kpọkani ya Odogu Abogu waji mata Abogu mmanwụ kpọrọ n'arọ Victor Wechezona na ọmụ Igbo mụrụ ya n'afọ